ụtụtụ ọmanụ ụmụ ọdịnala Igbo, aka m bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abịa n'ụbọchị tata bụ Eke, anyị ejego na temple jee gọọ ọfọ n'isi ndị enyi m niile, gọọ ọfọ n'isi ndị friends of the temple, gọkwazi ọfọ n'isi ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, gọkwazi ọfọ n'isi ndị a ga-alụ nke ha taa si na ọmaka ga-emere ụnụ, gọkwazi ọfọ n'isi ndị na-aga ọfọ foto diwa ndị ezi nkwụsị gọba na ndị niile na echiche obi ha na-abịa na Ugochi tubelu na temple wee na-ayọ ka ha keta oke na ọfọ na aja anyị na-achụ kwa ụbọchị na ya bụ temple. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-abụ ha na-eche onyonyo anyị ha tụsara onye ndị ọbụla maka na ihe ọma mere ofe onye ama ezu. N'ụtụtụ taa anyị gụkwara ọfọ chụọ aja dị iche iche maka na abụ m onye nchụaja. Anyị chụrụ aja n'isi ndị na-esonyere anyị na aja anyị na-achụ nke ọnwa Disemba. E kwuru na before from now till 31st December a ga-enwe miracles, a ga-enwe testimonies. O nwere ndị ka ya enweta millions of naira from now till 31st December. Ihe niile nsọ gụnwa ikwenyenụ ya bụ ọfọ anyị bidoro na December 4th. A ga-emechi ya na echi bụ December 18th. Anyị ga-egbukwazi eburo dị iche iche ndị a na-achụrụ nke aka mkpa. Anyị ga-egbu eburo wee si ruo ya bụ 14 days rituals bụ aja mbụ n'elu na aja ịpụta ihe. Denụ anyị gbucha nke ndị anwa ya egbukwazie eburo masara aka sogasịanụ n'isi ndị a na-achụrụ aja nke igwe nke grupu. ndị woto pipo ọ gbasara bụ ya bụ aja anyị na-ekwu maka ya, nke echi nwa ka anyị ga-esendịrị onye ọbụla video of the ọrụ and the concluding part of the sacrifice. Nke a gbasara sọ ndị dị involved na this December sacrifice and rituals. Dịka nso mara abụrụ m onye na-eshi ihe ọrụ na social media, so ọsọ ndị sonyere anyị na ya bụ aja ka anyị ga-esend the videos of the concluding part of the that monthly rituals. Ọzọ ga-abụzi na Jenụwarị. Ọzọ ga-abụ Jenụwarị ka nke a ga-ebidokwa. Before Jenụwarị anyị ga-anaụnsụ mgbe ọ ga-ebidokwa. Ọ ga-abụkwa na first week of Jenụwarị. Nke a bụ ọkwa dị mkpa. Nke abụọ, Eze-Ana Ugochi tubelu na-enwe counseling ụbọchị ụka from 8 to 2 o'clock. Counseling is free, mana ịgba afa miri emi a na-akwụ ụgwọ. Mana afọ nwa participate na ya bụ counseling, ụbọchị ọbụla ị ga-abịa na my temple oraifite. Echefukwara na ị ga-achatị na WhatsApp ka ebuku appointment. Achọrọ m ka crowd dị too much beyond mmadụ ole nwere ike pay attention to on any Sunday. Ị ghọtara ya? Then wee sị ka mmakwa ọkwa ọzọ dị mkpa. Ọkwa ọzọ bụ dị mkpa before anyị baa n'isiokwu anyị n'ụbọchị taa. Isiokwu anyị n'ụbọchị taa bụ gịnị bụ ụchụ? Gịnị na-ebute ụchụ? Kedu ka anyị si arụ ọrụ ụchụ? Ụchụ na kedu ihe na-ebute ụchụ? Kedu ka esi alụ ọrụ ụchụ? Kedu ihe a ga-eme onye ụchụ nọ n'ụzọ ya? N'ihe mmadụ nwere ike ime ka o wee ghara ịdị attracted to ụchụ.
All in that I got in details. And I can tell you last week before was I Kuzie Basalo Chua. Manona that last weekend I had too much busy in a temple because of workload. So and now can remember so workload is too much. So remember me keep back Kuzie Manata. And then when I have to send back Kuzie Makocho. Anom na abanye na ahụla ebe gwa m na mmakwa na majority of people ndị na-enwe nsogbu dị iche iche bụ Uchu the responsible for it. Then abịazịa na Uchu ekere Uchu ụzọ na-abụ enwere Uchu mmụọ nwee Uchu mmadụ. Mana mgbe mma akụwa maka ya in details mme break it down etu ihe si wee ghọta ya. Now ihe ndị maka ya bịa n'ụbọchị taa ego n'oge isiokwu anyị mana ihe ọzọ m chọrọ ịkọwazi bifo anyị banye n'isiokwu anyị bịa n'ụbọchị taa bụ na Ugochi tubelu na temple na anyị na plan na ọ bụrụ na ndị afọrọ anya kwadie na 1st of January 2022 dịka anyị si emebe na arọ ndị ọzọ a ga-enwe New Year prophecy ịkụ amụma New Year prophecy ịkụ amụma dịka nke last year ndị sonyere m na my friends na social media mana na ozi eziri m na last year na ndị zikwara na 31st December and ihe niile ahụ eziri m n'ozi m kwuru na ya abịachigo na mmezu. So nke this year ga-adịkwa mana nke this year ga-abụzi n'ime obi n'ime obi ọfụ Eze-Ana Ugochi tubelu oraifite ọ n'ime ya bụ obi ka a ga-anọ wee release nke ndị si New Year. Beside that obi ihe anyị na-ahụ na temple now anyị nwere ebe a na-alụ bụ Angels Field. Yes, ndị mụ na ha so m lụọ that Angels Field n'ime that Angels Field maka na ọtụtụ ndị mmadụ will be healed. Ugochi tubelu na temple ọ bụrụ m nwa chuzuru ya ọ ndị mụ na ha so m na ebe a ga-abụ ebe nwere onwe ebe ịpụta ihe ebe ịsa Uchu na ebe mbuni elu wee nye imirikiti ndị mmadụ. N'oge na-abịa oge imirikiti ndị mmadụ ga na-abịa na ya bụ temple and na onye ọbụla bịara otu okwu na ya bụ temple okwu ọ ga-eji wee na ga-akarịrị nke o ji bịa mmadụ kwuru mmachi. Ndị a bịara abịa anyị kwubiere ha okwu na ya bụ temple ihe ọhụrụ ebido mebe na ya bụ temple na that garden Angels Field a na-alụ ihe niile ndị a si mụ tinye na ya bụ field adịbago completed. Anyị asị nkụgo borehole na that field. That borehole pipe bore water ga-abụ mmiri pụrụ iche. Ọ bụ mmiri mmụọ tinyere aka n'ime ya mmụọ mmiri a ga-eji na-asa Uchu mmiri a ga-eji na-alụ ọrụ ịtụnanya dị iche iche. Ọ mmiri a gọziri agọzi ka ọ bụ mmiri ndị mmadụ ga-abịa gbarịa were na-alụ ọrụ dị iche iche maka nsacha na healing. Ọ dị n'ime ya dị garden. N'ime ya bụ garden ebido echi anyị na-ebido ịkụ flower na the garden the Angels Field that is mbara ebe ndị mmụọ ozi
na ya bụ garden bụ ebe m ga-anọ dịka onye nchụaja na-ekwubi okwu n'isi ndị mmadụ, na-agọzi ndị mmadụ n'ụzọ pụrụ iche, n'agbanyeghị okpukpere ọbụla onye si na ya. Maka na ụmụnne anyị ndị bụ ndị ụka maọbụ ndị okpukpere dị iche iche ga-abịakwa nwee nzọpụta, ga-abịakwa mkpa ha buru bịa, amaekwe danjelu nke Chukwu amaekwe ka ha buru mkpa ha wee na ya. Ọ bụrụgoro onye a chọrọ ka agbara ya afa nwere ike ịbịa n'Ugochi na temple, jee na ya bụ Angels Field side, o jee ebe ahụ ọyọ ayịyọ, maka na enwe altar, dedicated altar a ga-ewube that place. A ga-ewube that altar na 2002 January 1st ka a ga-ewube ya bụ altar. Then from January 1st, after January 1st, from January 2nd, onye ọbụla nweziri ike iji na ya bụ altar gaa ya ayịyọ, maka na etesi gosi ya bụ altar ife asọmpi ya bụ na o nwere ndị ga-abịa na temple, ọ bụrụ na ha enwere ike ịfụ m ka arụ ọrụ ha ọrụ, eje na Angels Field jee ya ayịyọ, kwe nkwa, drop their petition n'ihe ebe a na-atụje petition, then sow their seed ma ọ kwe nkwa ife ha ga-eme ma ọ bụrụ na ihe na-eme ha dị ha mma n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. N'ụzọ dị etu a na ọtụtụ ndị mmadụ ga-enwere onwe ha, na m ga-anọkwa ọtụtụ ndị mmadụ ewere ihe onyinye dị iche iche ma ebu na lesode na-abịa na ọ bụ nkwa ha kwere adị na ha narụrụ ihe ha ji maka ya wee bịa, ha nwere onwe ha na ọnya ka ha ji wee bịa inye ekele. So na ya bụ Angels Field ga-ebido function over from January 2nd, mana before then, and na that January 1st ga-abụ nnukwute feast n'Ugochi tubelu na temple. Nnukwu feast anyị ga-eme na ya bụ feast ya wụọ feast ya. Anyị ga n'ụbọchị ahụ ndị mmadụ ga-esi ebe dị iche iche bịa rie ṅụọ. N'ọfịs a na-eme iji wee guzo ya bụ temple, ebe nwere onwe, ebe ịpụta ihe, ebe ịsa uchu, na ebe ngọzi wee nye imirikite ndị mmadụ. That temple na Angels Field enwero barrier, nwere onye ọ na-asọ, ọsọrọ onye ụka, ọsọrọ onye ọbụla, okpere ọbụla mmadụ na-ebe, nwere onye a nwere mkpa. Ebe anwa ka m ga-anọ wee na-achụzi aja nsure ọkụ, na-ekwubi okwu on behalf of my friends all over the world. Na ya bụ ụbọchị December 1st. So ọ bụrụ na o nwere for any reason na ị ga-anọ Nigeria, na ị ga-abịawa Anambra State, ịbịa n'Ugochi na temple from 1st to 2nd wee ruo na 3rd, ihe a ga-eri na ihe a ga-aṅụ dị, maka na anyị ga-egbu efi, gbukwazi ebu. Esi ihe anyị bọjetịrị anyị ga-egbu, na a ga-egburiri ofu efi, gbuo ebu na abụ ọkụkọ ndị ọzọ ga-adịkwa ya. Ihe ndị anyị ga-egbu n'ụbọchị ahụ. That day ka a ga-consecrate, ka a ga-agọzi obi a agọzi. That day ka a ga-agọzi obi. That day ka a ga-agọzi a ga-eme install the Angels Field, ebe nchụaja ya. Ọfụchi na onye ọ na-abịa anụ ga-eje ebe anwa jee zụọ ụkwụ wee yọọ ayịyọ, drop petition ya. Then ụbọchị a ka a ga-agọzikwazi the newborn
borehole, the healing water. So all the hand there, we hope to know here talk again, I got consecrate the new OB. Then install the angels field altar. Then goes quasi the healing water, the pipe borehole. It will also just last week the borehole. So God walk them by Goselema. Then I a video queer. May edit send us on certain captures from certain events. I get post on social media. Mana here Basarolo, I had a post on social media. Yes. Then they can go number one Basos Odinana Igbo. Buroni sin Chuaja. Ihe ni maka ebe awo ịkọwa gịnị bụ Uchu. Akwa gọvanọ enwere Uchu mmụọ nwa Uchu mmadụ. Uchu bụ negative energy. Uchu bụ abụmọnụ. Uchu bụ ọtọnọ. Uchu bụ atete. Onyi iju mmadụ ahụ. And according to Ozin Wotalo, some days back, na Uchu Obowa, so that the greatest challenge a lot of people are facing today. Uchu Mobile, ma Uchu Madaba. Man, all deep alpha get determine where chopta Uchu Abal or Uchu Mobile, called Uchu Madaba. Mana mbe ebidogoro na mbụ kọwara gị ihe dị iche iche nwere ike ibutere mmadụ Uchu. Uchu ịgba mmadụ nwere ike ịbụ kama the weave of trend of previous earth life. Kama for that boy nemesis. Man, you have a carry over of what you did not do right in your previous earth life can be brought forward in this present earth life. Uchu nwekwara ike ịgba mmadụ because of previous earth life where link ya with Yowa. Then Uchu nwere ike ịgba mmadụ site na the lifestyle. Ndị ụka ngwaga mmadụ nwere ike isigbo onwe ya Uchu, mmụọ agba mmadụ Uchu site na ịkọmiti ihe akpọrọ sacrilege, ịlụ ihe dị asọ. For example, agwara m ndị mmadụ, ụfọdụ ndị mmadụ na-ije na mmiri, ije na-egbu ya ọbara na mmiri. It's not necessary. O nwere ndị na-eje na mmiri, ndị mmiri agba ahụ Uchu maka ihe na ha ji eme ihe kwesịrị ọka eme. Enwere ike ọ bụrụ na onye ahụ amụrụ ọrụ ọfụma akụziri ọrịa, ma ọ bụ na onye ahụ na-eje na mmiri, ịmara na o nwere mmadụ na-eje na mmiri, o nwere na ụdị mmadụ na-adị wee na-eje na mmiri. Ọ bụrụ na ịhụ nwaanyị ị na-enwe ya monthly flower visit, ime ebe eje na mmiri. Enwekwara ụdị certain colors of clothes you cannot wear ma ọ bụrụ na ị chọrọ ka ije communicate with the water elements. Failure to do so, ndị mmiri nwere ike ịgba mmadụ Uchu maka na onye anwa instead of na o mere ọtọnọ. Mmụọ nwekwara ike ịgba mmadụ Uchu maka ezinụlọ ụfọdụ ndị pụtaranụ obodo nwere ezinụlọ ebe nwere ọfọ n'ụtọ na ha awụ ofeke.
onye ahụ eje na ụka ọbịa onye na-afụ ụzọ wee fụ na onwelu amamikpe si na ngwurube nna ya egonite na-amaghị ikpe na mmụọ. Instead of ịgwa onye dị etu a, go back to your root and align yourself with entities of powers that follows you. Na mmadụ ara agbakarị ike okwu ya n'ọsọ. Ndị ị ga-ayọ biko yọọ biko, ndị ị ga-achụpụrụ aja echụpụrụ aja, ka chi dị mma wee dịrị gị. Onye a wee gwa gị jee kọmitie ma plunder by gị jee buru ihe ọgbụtọrọgbụ dị na ngwurube nna gị jee tụfuo. What you cannot create and what you can never create, you are destroying. O nwere ike ibutere mmadụ uchu. Ụfọdụ ji etufuo ọfọ, ụfọdụ jekwatuo obi, ụfọdụ debe ahụ na-alụ ọrụ ezinụlọ jekwata ofu ofeke ọbịa na ngwurube nna ha na-efekasị mmiri na-efekasị nnu na-emekasị. Mana gị nwa ndị mere ihe na ụfọdụ ndị mere ihe ka nọ n'ọkpọkọ ya taa, ụfọdụ na-ata ahụfụ ya taa. Na ụmụnna m bụ Ogbuezumere Oraifite, o nwere mgbe otu ụkọchukwu nwa bịara wee na-emekasị, na-egbukasị osisi, na-emekasị nnọọ ihe omekasị, bukasị ọfọ dị iche iche o buru. O sokwa bịa buru ọfọ dị n'obi anyị, obi anyị nwawuru ụda amechi ji akpụ alụ. Ọfọ ọkpụtọrọkpụ dị nna nna anyị ha tiri ka a na-eyuzi gịta anwụ ka awachiri awachi, mana the men one ha buru ya biya ofu ofeke sorry, biya ofu ofeke ụdịrị ọwụkọchukwu ihe ọ kpọrọ onwe. Mana n'ime ndị niile anwa ịbụrụ nọ iwu onye Oraifite ga-eju ndị niile anwa nọ n'Ogbuezumere so ụkọchukwu anwa na-agagharị bụrụ fu soja ya, ha jegharị ọha ebute isi asị bute nka ha eburu nwa ọdụ nke ụkọchukwu metụrụ aka na ndị fu soja asị ya niile jee jụọ ese ka ha niile ọnọdụ ha niile dị taa. Jee jụọ ese ọnọdụ ha dị bad, mpịawa azụ. Ụkọchukwu na onwe ya bịa alụ ọrụ ime ọ na n'oru ọsị ihe ọ na-ekwu ọkwụnụ si ya bụrụ akwụnụ si ya bụrụ nna achọzi okenye ego ụnụ maka na ụnụ si ya ruo ọsị mmụọ n'ọkwụ ihe ụnụ si ya na ụnụ achọrọzi ka eme ọ nara obi owere akwadocha ahụ ya ọ na-ebukọsị. So mmụọ nwere ike ịgbawa ụchụ, mmụọ nwere ike ịgbawa ụchụ, the elements nwere ike ịgbawa ụchụ, animastics ha nwere ike ịgbawa ụchụ. Example, if you want to keep laws of nature, don't kill animals for the sake of just killing. If you want to kill an animal, don't try to prolong the pace and of the animals. In other words, you may do a punishment. Ndị na-asị ka ite ọkụkọ ka alụgbuo ọkụ alụgbu instead of igbukọ ọkụkọ ka ọ gbapụ ọbara. You are prolonging you are tormenting. It's wrong. Now, don't kill an animal for the fun of just killing animals. In the developed world, there is even law that protect the rights of those animals. Don't you know? Because Almighty Father, the creator of the whole universe, created those animastics. Yes, we are human, we are animals, but we are higher animals because we have conscience. So, for the nourishment of higher animals, that is we human beings, you are permitted in creation to feast on those ram, call them goats, chicken, and the rest of them, to nourish your own is allowed because you are higher. Even fishes in the water, the big fish feast on fingernails for their own nourishment. But for you to just kill for the fun of it is not allowed. Because when you are doing so, you are making yourself an enemy
to the animistics. Do you get? Nke ọzọ, mmadụ na-agbakwa onwe ya ụchụ site n'imebi mmụọ nọ na ngwurube nne ya. O nwere ihe ị ga-eme ma ọ niile gbata ofu onye ọbịa ma ọtọ nọ na ngwuru Odinana arụ ọrụ ezinụlọ. Ị nwere ike ikote okwu n'ụdị dị etu a. Ị nwekwara ike ikote okwu site n'imegide onye aka ya dị ọcha intentionally. Imegide onye aka ya dị ọcha ịmacha na nke bụ eziokwu, mana ịtọ nụọ ya ka iwe megide onye a maka na onwere onye ga-ekwuri ya. Mmụọ sie ga-elevel cause against you. O gwaziri ndị agbara ụchụ, ọ bụrụ nọ ngwuru ebe e mere ọtọ nọ mgbe gburugburu, o nwere ike ọ bụrụ ngwuru ebe e mewuru nwaanyị bịara ije di ma ọ na-emegburu nwa ọkpụ, o wee kwubie okwu n'aka je emere ya na nwa ọbụla amụrụ na ngwuru a na nke a ga-eme ya na nke a ga-eme ya, onye bụ okwu in anger. Ya bụ okwu ahụ o kwuru in anger abụrụgo abụmọnụ, maka na ndị mbibiri na ngwuru anwa mere onye bụ ọtọ nọ wee megide onye aka ya dị ọcha, o wee kwuo okwu na mwute. The only solution is to appease that soul. Akwụkwọ ndị ụka ọbịa kwụsị na ya ga-eji ajọ omume nke ndị bụ nna neta ụmụ ha ruo na generation nke anọ. So o nwere ihe ga-abụ mee the anger, the bitterness abụrụgo abụmọnụ wee nye agbụrụ dị etu a. Mana ka onye nọ na ngwuru anwa ga-esi nwere onwe ya bụ ma o ji ọnụ ya wee kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ. Call a spade a spade. Onwe onye emegburu, don't care about onye ọ gbasara, kwuo na ihe ọjọọ bụ ihe ọjọọ. Then mee your appeasement ka ị gburu onwe gị. Ị nwere ike iketakwa oke na abụmọnụ site n'ife ihe dị mma ihe ọjọọ je kwado ihe ọjọọ na ọ dị mma. Ị nwekwara ike bikọsi n'ihi eketa oke abụmọnụ dịrị onye ọzọ maka n'ihi na ịsọpọtụ wee nye helping hand na-efuru ka a na-emegide mmadụ, ebe ị kwesịrị ịma ihe iyi ekwu ịgbagbuo ya. Ihe anyị na-ekwu maka ya abụmọnụ, ihe na-ebute abụmọnụ. Nke ọzọkwa, o nwere onye gị na ị ga na-eso, ọ bụrụ onye abụrụ ọnụ, do everything onye nwa na-arịa diet is cause and negative energy, and the person bụ your friend, it can affect you. Tọnya ebe na akwụkwọ ndị ụkọba ji ekwu gbasara ụdị ndị enyi ị na-edebere onwe gị. So know the type of friends you keep, because by associating closely with anybody, mmadụ nwere ike ịnwụ ọnwụ onye ọzọ, mmadụ nwere ike ịta afụfụ onye ọzọ by wrong positioning. Example, ọ bụrụ na ịwe ọchị ya n'efuru ebe a na-awụ ube for any reason, ọ bụrụ na ube achara acha jere nọrọ n'akụkụ ube chara acha, enwere ike eji ịghọtụ nke chara acha nke nwa achabara acha akabara aka ada ọhụrụ position. Ọ bụrụ na ọ the target. Ihe anyị furu na-eme in nature na-eme na human. So know the type of person you are associating with. Then know the type of people you are mingling with. Know the type of things you support. Never you support evil. Say no to evil. Don't you intentionally decide to
hurt someone. Itinyekwana aka n'ịkwafu ọbara for any reason, no justification. Otu onye agbata na ọtụtụ ngwuru na-ata afụfụ ihe mere na ngwuru. Ụfọdụ ngwuru bụ ngwuru ebe a kwafuru ọbara, mana enwere ike ụfọdụ ngwuru ụfọdụ bịa anyị gbawa afa kpati ya n'afa, enwere ike ọ bụrụzie n'oyi ị ga-asị ka ime onye ahụ agbụrụ m that particular person. Ị nwere ike iwelu atụrụ ma ọ bụ ọkụkọ, as case may be, all depend the gravity of the uchu nọ n'ebe onye agha nọ, maka na iwere wee gbaa onye ahụ onwe hapụzieri ya mmụọ. Like enwere ike ọ bụrụ na atụrụ ya eji rụọ ọrụ, iwere atụrụ alụcha onye ahụ ọrụ, ịhapụzi atụrụ ahụ ihe egbu ya egbu ọ na-akpagharị. Ghọtara ya? Ewere gị wee gbaa onwe. Ọ dị ka ebe ndị Jizọs ndị ụka ọbịa na-agwa ndị mmadụ, si ndị mmadụ wee si onye ka ụnụ bụ na ọ fụrụ ndị mmụọ unclean spirit possess somebody. O wee jụọ ha onye ka ụnụ bụ, ha wee si ya na ha bụ igwe. O wee si ya na onye ahụ ụnụ possessịrị na onye a dị ezinụlọ be nna ya mkpa, maka ihe si n'ime ya pụta banye n'ime igwe ezi. Ọlụ ka Jizọs lụ. Ana m agwa ụnụ na now the man wee physician, o wee were those pig wee gbaa onwe of those igwe unclean spirits. Akwụgoro m ụnụ na in the spiritual realm they will unclean and clean spirits. So the type of life you are living we attract the type the homogeneous to your species. Understand? We have about laws of attraction. Law of attraction made it possible for you to attract whatever that is similar to you. So if you really want to benefit goodies, you have to be someone that is living a good life. But if you are someone that normally like to live a soil your hands, soiled life, you will always reap something negative. For the body come out, whatever you sow, Galatians 6:7 says, God can never be mocked. Whatever you sow is what you reap. The laws of nature made it possible that whatever you give must return back to the originator. That's why nature made it possible. And it will return, when you return in multiple fold. Nature made it possible that even if you plant a corn, when it germinates, time to harvest, you will harvest it in multiple fold. So when you are doing the right thing, you will be attracted in the spiritual realm, all the goodies around. So you reap them in multiple fold, even beyond what you sow. But when you are sowing bad things, negativity, be ready to reap them in multiple fold, because that's your negativity. Law of attraction will make it possible for that your negativity to attract other negativity around you in the spiritual connection center. And definitely the whole thing will flow back to you, the originator. So avoid whatever that is insana. All that is insana, boalo, and every alo has uchu, has negative clothing, and that negative clothing is uchu. Ọtụtụ ndị mmadụ will come to Eze-Ana say, Eze-Ana, n'okwu amaka n'onwe bụgo ebe ya lụrụ ọrụ ebe nwa lụcha ọrụ mana ihe na-ebe na aka na-ebe nha akụwara ha. Mgbe ụfọdụ ọ bụrụ na onye na-alụrụ ọrụ agbara famili mmanụ na nwere uchu dị n'ụzọ gị, anyị na-agba afọ izi anyị na-ebude cheki nwa uchu ọ dị ya.
Otu dị ya onye ahụ gwuru nọmba 1 10 ihe bụ ụzọ South. Ịsacha onye ahụ ozugbo onye ahụ wee dịrị clean. Ka onye ahụ wee nwee ike itozu oke irite oke amara. Onye agbata na Ugochi dị na temple ndị mụ na ha zụgwa m sị m gashigbo ha si nke bụ ọhụụ. Ndị mabụ mbịago Ugochi dị na temple physical mana there is borehole sink years back. Both in front of my house, you see a borehole. People that be economy. Both back the compound, the kitchen line, you see borehole, tap. Huh? But this particular borehole that it was sunk in the Angels Field is specifically for cleansing and other things. So, no, to say now, I know me very, very clear. I saw it very clear. They said, Eze-Ana, do you know that 80% of people's challenges are based basically on Uchu? No, Uchu would be maintained. Because no Uchu, once you are clean in the spiritual context, all the forces of nature, all the elements that are supposed to be working for you are dormant because of they can't approach you. Any radiation sent to you, even if the matter will not anchor. Because any point of contact, see, it is well with you. Any the king on a state of grace, can get up where? HF Ugochi to na temple. I name administration. Yes, the first Odinana administration. I name administration. Ọbụrụ mgbe niile ka m na-enwe mkpanite imienu na social media na YouTube. Yes, o nwere mgbe ọ na like this night, early morning today, by 3 p.m. I ministered upon the lives of my followers. Ekwubiri ha okwu ma ndị nọ na Nigeria ma ndị nọ outside the country. The distance is never a barrier. So anyị na-enwe administration mgbe anyị ga-ekwubi ndị mmadụ okwu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya abịa. Maka na nwere onye na Chukwu okike na-ama aka. Ebe Jizọs ndị ụka ọbịa kwuru na ya na-ekwu n'aha Chukwu okike n'aha Chukwu chi nke ukwu onye zitere ya. There is unmovable mover who sent him. You know, so enwere unmovable mover that sent him. Enwere unmovable mover that sent him. You know, so etu ha ka ọ dị. Enwere onwe ya mana o nwere onye ike niile si n'aka ya abịa. Ike niile a si n'aka ya wee gbasazie to the other entities of powers. Gbasazie n'aka ndị bringers of truth. Agwara m ụnụ na ọ bụrụ Jizọs, ọ bụrụ si ya bụ the bringer of truth. Bringer of truth to his people, the European, the Gentiles. They are not the Gentiles. They can do na-agwa ka eme ka anyị ma no. Africans are choosing people of God. Anyị mara chi nke ukwu before the arrival of the Europeans forcefully to colonize us and took away what made us who we are. So that's work. Na anyị mara chi. So colonial masters took away what belonged to us. So what I'm saying in essence is that and there so many bringers of truth. You go to the Indian side, and there Mahatma Gandhi, and there Buddha, and so many of them. You go to Austria, German side, and there Abu Roshin, and there so many of them. You go to US, the President Eggmaster of Ekanka, the Way of the Spirit, are from that side, I think from US, the President Eggmaster.
And with so many world religions and the sect leaders, some of them are pathfinders in their own ranks and making. And with all entities of powers, where the nine choirs of angels. And when they cheer, the elders and everything, not the night or handy cheer. Dani Cantana, Degen and Dembo, Dani enable decision makers. You will not be expecting the Odinana. Can you use the same terminology within Doka? Doka will couldn't walk Maka 9 choirs of angels. Man Odinana, I know Koku, Basalo, Negumakan Degen and Dembundana Cantana. Ndị ichie ndị a niile wu hierarchies enwe spiritual connection center and the entities of powers. So ndị niile abụ ndị na-ejere Chukwu na mmadụ ozi mana Chukwu okike nye abụ karịcha ike niile si n'aka ya bịa. Ndị ọzọ niile wee gbadagido wee gbadataruo na elements. Ọ dị ka enwe ụbọchị nna amatụ wee kọwara ụnụ na earthly governance is a prototype of what is in above. No only see another Abuja was the minister, where commissioner, where governors, down to local government and councillor. They do a Chuko case well on name. Chuko honors Webenine, yes, because the power have flowed everywhere. Onoka on Abuja, the president power covered everywhere because even if you are in a local government, once you commit crime, you'll be arrested and prosecute with the law of nation, understand? And you will be penalized, understand? So you get to so mana all the elements, starting from the lowest element, call it elemental beings, understand? And up all the because now try to make yourself friend. When we about PR, personal relation, PR, make yourself friendly. Be friendly with all the elements because you need their help. All happen dangerous kechiku. All happen the gay where I yogi. We recommend the for upliftment. All have recommend the for upliftment. We are both forces of nature. No one day to an only. All haga abama na more. No one day to a posilique bunye. And when then I have the Manasawes and Masala elements, yeah, I'm not a fan of telling people about elements. As in, for they are saying, can you hear my element? Because I know if you mature spiritually, you will go beyond limiting yourself with only one element. Example, Ndoja no onwe ha nwere ka a ga-esi wee sị gị na amụọ gị example na ito amụrụ m na mbụ Sagittarius enwere ike isi gị the Sagittarius has element of fire or call it sun. Now then mụ na onwe m amụọ m na nkwọ mụkwa land element, understand? Bụrụkwa ode mmiri. Then but personally mụnwa I know I come across all the elements. N'ịbụ onye mmiri does not mean that you will not communicate with other elements. Ọ bụrụ na it is spiritually strong, by the time you make yourself friendly with the water element, example, having been closely with them, you align yourself with them, you are friend with them, definitely iPhone will enable those elements, lead to other elements. And those elements are working in harmony for the glory of the Almighty. So once you are, so when the man be meet you have to one element anyway, both for us is their level of understanding. Number they connected to land. Then man eba will the air element, early beings. Send their message here, Jewe America, Jewe Germany, Jewe Bedetua, no other to my friend. Jewe a favor, let there be miracles.
Let there be cost breaking. Let there be open doors. Let there be upliftment. And look what you're mezu. You understand? Nkwu eto obia na mmezu. Eto aga mmesi we send the water elements. We go to my people. Send that I will see go to land elements. Say land. Chira aja na kubi oku sinya si eto ado si eto ame. Not talking of the sun, the moon, the energizers. It communicates to those elements. All elements are working for good. They are interconnected. So stop limiting yourself. Oh, that's why some people come to me and say, which is my element? I was like, immediately when I made a comment, a man not having a novice. Because when you develop your spiritual consciousness, believe in me, it can talk to all elements and they will listen to you and they will go message for you. Stop limiting yourself. Because in other words, you are interconnected. Yes, you're interconnected with elements. Because you spirit. Spirit knows how to link. Example, I'm working here, see where get out on your mother from I, you know, on your mother, snack with the time, mother, snack with the time, mother. It's what I was to do can reach are connected. It's what I can most wear. I'm put away back you were teaching. So in the Kubuna, or children also. I be my family, chopped out children also. He is I give them Esa Ocho. Yes, Esa Ocho. And remember, distance is never a barrier. I want to go about one such a Ocho. Obruna, Nino so. Then, a bien a temple. And war on I do child or pia child or child key there. Obono on Kage, Janiman, we about one way, or animal about one way. Then Sachagi, such a poach. Then all one day not also, like I said, distance is never a barrier. And the following day, Mother Emehana so for the possible. Edwang man only no good Igbo, then when he can, he put an eyes here, send the negativity around that person, or grab a show blue. Edwang empty handed. Edwang he is no whereby project here. Good things and blessings and miracles upon that person will still take place. Money is nana, because what you don't know is only a mystery to you and not to all. So only another good so man on do it jana. I na look all Macano one katuko keji weko. I can no use ihe niile kwesịrị use. Ihe ndị ga-anọ as a symbol, ihe ndị ga-anọchite anya bụ onye a na-ekwu maka ya. Baa ha afa were rụọ ọrụ n'afọ onye ahụ still take on form in the same effect in the spiritual realm n'ebe onye ahụ anọrọ ebe a ticha onye ahụ ọ dị ọcha. Ịghọtara ya? Ụkara ọrụ mmụọ ka na-arụ ihe abụ ọrụ mmụọ na-apụ apụ na-eme. If you are gifted, ekele ọrụ eke. Ọ bụrụ na enyere gị onyinye imewu ihe dị etu a, onye ahụ ga-etestify arụcha anya of ihe dị iche. Ọ nwere ọtụtụ ndị lụrụ ọrụ some weeks back. Ọ sị m na since 4 years ago ka e bidoro lụwa ọrụ mana n'ihe a ga-agara ya. Mana ozugbo a mụ na-ekwuchara okwu nyafụ m nwa ọchịchị anyị na obi esi na m ya arụrụ ya ọrụ. Ozugbo anyị akwenye mụ na-ekwucha okwu ọrụ ọkwụrụ ụgwọ ka ihe bidoro things bido tụrụ around miracle bido mebe. Na since that time till now, things high. Every day, often the horizon, now wide in space. Ihe ọhụrụ bido mebe. So, I have some knowledge. Enwekwara ka anyị esi wee kwubiri mmadụ okwu, ị ga-enwerịrị onye ga na-ekwubi okwu ngozi na-esi gị. Maka na ekele ọlụ eke. N'ọlụ a na-alụ, mụnwa na-alụ ọrụ dịka onye na-agba ụkọ. Anana m agwọ ọgwụ, Eze-Ana Ugochi tubelu abụrụ onye ga-abịakwute. Ụfọdụ ndị mmadụ na-abịakwute sị m Eze-Ana na ya chọrọ ka mmadụ merie ọgọdọ nke merie ọgọdọ etu a. Na ọ ga-agwọ ọgwụ ka onye ahụ emasị m adị m agwọ ọgwụ. Maka na mmadụ ịgwọ ọgwụ entangling n'onwe ya.
ihe na-agwa onye mgbasị ahụ nwere ike ọgbasị afọ ọ bụrụ na ihe problem onye agba ụchụ mmadụ kwecha ahụ nkwa ọ na ụchụ soginu eche discourage onye ahụ ụchụ sogi eme onye ahụ nọkọta ọkpọghasị kedu ihe a na-eji agwụziri ọgwụ ịgwọcha ọgwụ ahụ nwere arụ n'ọrụ ọrụgoro arụ nwere gala ọnwa mgbe nta ọkwụsị mana ọ bụrụ na i buru ụzọ saa onye ahụ ụchụ sapụ dislikeness dapụ ụtọ n'ọnụ sapụ ihe niile abụ na-enwe onye necha ya anya tụọ ya nechata ya mmadụ ịsapịa n'ụtụ ịmazie na onwere ụmụ mmụọ ndị na-ewetara ụtụ onwere ihe na-ewetara ụtụ onwere onye o megidere onwere onye o kere ime onwere onye o gburu onwere onye o mere ịmara ihe ndị a niile nwa ụmụ mmụọ na-ele ya allegation because otu a simple means na o nwere mmụọ na-ele allegation against you si na onye dị etu a ma afrata ihe ọma na-asị na ihe dị etu a ihe dị etu a ihe dị etu a enwere ebe dị sọsọ obodo ụchụ ọ mara na otu mmadụ gbara ma otu mmụọ gbara ọ bụrụ otu mmadụ gbara ịgbagharị ya na ikwobigharị okwu n'isi ya bụrụ nke a ga-eburu mmụọ na egbuo nke a ga-ekwubi okwu kwugharịa okwu ụtụ ahụ mmadụ kwuru n'isi ya ekwuchechazi okwu ahụ ịsa ya ụchụ ịsachazie ya ụchụ ị marụ na o nwere ụmụ mmụọ ndị ọzọ na-agba ya ụgwọ o nwere ụmụ mmụọ ndị a ga-egburu anụ ndị a ga-echukwa ịchụkwachazie ha iwesịa ngwa bịa na onye nke a bụrụgo onye nke anyị na ọ dịghị ọcha kere ihe a ga-emesi kozie ya ha kozie gị ọ bụ natural wealth natural money as you imagine I want to live over 100 years if you don't know yes achọrọ m ịbụ onye isi achọrọ m ịbụ onye the oldest man na my entire village Ezumere because na Ezumere bụ isi oraifite by virtue of ịbụ the oldest man na Ezumere then a man amụnwa ga na-efe ana oraifite as the oldest man and the alụsị nọ na be anyị a na-efe n'okenye so I want to be the eldest man gave for last ịghọtara ya so adị m alụ abịara m ịlụ ọlụ a ka m lụọ taa ka n'ebe echi no and ihe mma akụwalụ gị bụ ihe eme ka ị dị ndụ ịchọkwana ka onye ya eji na-asị ka oje gwọrọ ọgwụ agwara m ndị mmadụ ọgwụ abụrụ ezigbo ihe and ọgwụ abụrụ ọdịnala ọgwụ corruption of si na greedy nes na cut corners ndị mmadụ ọ bụrụ na ịlụcha ọrụ dị n'ụzọ don't come to Eze-Ana sị ịchọrọ ka alụ ọrụ dị n'ụzọ n'ọjọọ si gwọrọ gị ọgwụ oke ide adị m alụ oke ide ihe m na-emewu mbịa mgbacha afa n'isi gị ama na nwere ụchụ dị n'ụzọ gị ma o nwee mmụọ na-agba ụgwọ echukwacha ụmụ mmụọ dị etu a ewee gwazie ha ngwa jikọọ na aka ọnụ ka agọzie gị then ị bụrụ onye agwụ na-enye nsogbu akpọ agwụ ịstọlụ ya agwụ gwa agwụ onye achụtawara gị ego ọnya nke anyị na-akpọ okuku agwụ awele yes naturally ndị ma ihe gbasara agwụ mana agwụ nwere okuku a nwere okuku mbata ọpụpụ agwụ na mbata agwụ ebe a na-alụkwa agwụ n'ala mana ọ bụrụ mmadụ niile na-enwe compound ebe nwere ike ịlụrụ ha agwụ n'ala like a pastor ndị be ha ma nọ ya pastor ka ọ bụ ime alụrụ ya agwụ n'ala nọ n'okuku ka ihe emerie nke ya maka na ibe alụrụ ya agwụ n'ala ọ bụrụ na etu amụwa Eze-Ana na-alụ ọrụ stedi nsị ka m lụwarụ ndị mmadụ agwụ niile ndị niile mụ na ha bịa lụwara ha agwụ sị ka agwụ ha dịrị be m ị mara na one plot anyị ezuru ebe anyị adịwa agwụ ndị mmadụ ịghọtara ya so enwere so many ways of doing things so achịkọtacha ihe niile o wee gazie so mana agwụ na-atụta ego agwụ ịhazi agwụ mmadụ ma ịkwazie agwụ si ya na tata a na-ahazi gị ka ịchụtabazie ego gị wetabazie awele ịfụrụ ya ọ bụrụ ọgwụ ụdị adịzi ụdị Eze-Ana n'ala mmekwu maka ndị ọzọ and a na-alụ ọrụ agwụ anwa o nwere any animal na-abalị ya ka single animal ara abalị ya ihe a na-eme emesisie agba mmụọ niile soro orikọ ụdị ebulu mana ofu mkpụrụ anụmanụ agha abalị ime maka na ọ bụrụ ọgwụ ka a na-agwọ mana nwọtere ị mara ọgbara ka ụfọdụ ndị mmadụ na-awa mmekọta na-asị ihe gbasara ihe dị etu a ọdụ ọ bụrụ anya ka m bara ikwuchi tata ịfụ na this is sense ị na-afụ n'afịa afịfịa local afịa na-etu na be anyị ga-enyekwa gị the same effectiveness pụchara n'ahịa mana ihe mara ịmara ya ihe mmụọ na-achọ smell isensi ọnwụ na ije n'afịa kpọọ ya common kpọọ ya garden of angel kpọọ ya whatever kpọọ ya good luck isent ha niile nwere smell
999 onye masị mere ọnụ ala isi ọmadụ nke emu ya. Etu ahụ ka ha si atrakta mmụọ dị homogeneous to them. Ya etu ahụ ka ọ dịkwa ife na-epu n'ala Igbo a. Ọ bụrụ na m tinye chakol bido ịchụ aja, fecha chakol ọcha ka tinye frankincense bido tinye bụ ahịhịa dị iche iche, abụọ m the elemental beings ka ọ bụ na a na-anụ anyị isi, they will be coming. I will send them message. So ihe ịmara ya. So wepụ aka n'ọgwụ. Ụchụ ọgwụ ịgwọrọ nwere ike ibutere ụchụ ọ na-ịmara. Ịgwọ ọgwụ ọjọọ na-achọ ka istepụ on toes ka sọ gị wee kwụrụ. Lụtakwa na onye ji mmadụ na ji onwe ọkụ ịma. Agha echefukwara na ọgwụ na-epu epu. Ihe na-achọ ịkọwara gị bụ wepụ aka n'ihe ọbụla ga-ewetara gị ụchụ. Ụchụ na-etitọrị mmadụ. Ochedo n'ụzọ gị bụrụ ụzọ saa ụchụ. Ịsacha ụchụ ka ị kwụrụ n'ụkwụ gị n'ala ka ọ ga-abụzi a na-ekwu okwu ngozi n'isi gị ọ na-aga. Ụfọdụ ndị mmadụ wụ ụchụ nọ n'ụzọ ha bụ okike agbụ ekere ha kere onwe ha, maka na ụchụ a kere ha agbụ, that they will not be progressing because of na okike kere ha agbụ tụwa ha ofu ebe. Ha fọrọ asị na ọgwụ ka a gwọrọ ha. Mgbagharị afọ anyị na-agba afọ gbamie afọ agbamie mara na ihe a na-eme gị ọgwụ. Ụfọdụ ndị mmadụ na-asị na ọnwụ ya di ha ma ọ bụ n'ọnwa nna ha na-eme ha, mana nke bụ eziokwu abụrụ mmadụ na-eme ha, n'ụchụ nọ n'ụzọ ha na-ebutere ha aka nkụchasị. Quote Eze-Ana Ugochi tubelu. Adị m agwọ ọgwụ. Ihe m na-eme ewu dịka onye nchụaja ka nchụaja bụrụ a middle person between you and the mmụọ niile na-agba ụgwọ. Setụrụ ha on your behalf. After ka esetụrụcha ha kpọzie ha ngwa ha ji ka aka ha gọzie gị. Echefukwara na ị ga na-echukwa mmụọ gị na ya so, maka ị na-echukwa mmụọ gị na ha so ha dịrị happy. They will be helping you to protect you from any aggression, external aggression. Otu ọbụla si na ụzọ na-abata. Mana ọ bụrụ na ị chụkwara ha agba nkịtị ịkwụrụ sọsọ gị. Nwa ajụjụ ị nwere n'ihe a nkụzi taa maọbụ ihe ọbụla nkụzigoro gboo na ọdịnala na-agbagwoju anya, send their message 08057837672. Ogbuefi Eze-Ana Ugochi tubelu gbafam oraifite. Mụnwa ji aka m aza kọlụ m. Onwe ọgwanụ ihe dịka na mmadụ si gị zanụ kọlụ. No, mụnwa ji aka m Eze-Ana aza. Feel free to call me even on video call. Maka na anyị pụtara ihe. Ọgwa na ịchọ ibe na nke Eze-Ana Ugochi tubelu, mma emegharị video how to locate my place from Jesus bus stop dị n'Oraifite. Nwa ajụjụ jụọ m, aga m enyere gị aka. Echefukwana isonyere anyị na ya bụ temple, that altar anyị na-achọ iwube, the angels field altar. Maka na ya bụ altar ga-abụ ebe a ga-etu wee zụọ imirikite ndị mmadụ. That day a ga-ewu ya bụ altar, anyị ga-achụ aja dị iche. Agwa m na anyị ga-egbu efi, a ga-egbu ebu mmanya na nni asọted ga-adị, anyị emekwusu ya ka ndị mmadụ wee nwee aṅụrị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Onwe ajụjụ ọbụla ị nwere jụọ m. Ekwubie m okwu dịka onye nchụaja n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, na-akpọkụ elemental beings and mystic and helpful beings, na-akpọkụ mmụọ ndị njelu nke Chukwu na-eri oke na eke, mmụọ ndị njelu nke Chukwu ndị na-agagharị na-eme mma from the light region. Kụnụ gbarata, kụnụ bịa gọzie ndị niile nụrụ onu a, ndị niile viewers all over the world, ndị niile nọ under the influence of my voice. Let there be curse breaking, let there be open doors, let there be upliftment. Ndị ekere agbụ, let the chain cut, and let them be liberated. Ndị agbara ụchụ mmụọ ma ụchụ mmadụ, asịrị ka ụchụ na ndị eji ụgwọ, ndị ọrụ ha dị akwụkwọ ka ọrụ ha kwụwa ha ụgwọ, ndị na-arụcha ka elefant ha erie ka ọkụkọ, asịrị ka ọ kwụsị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị ihe ha na-eme ha ngara ha ngị, ndị ego ha ngara ha ngị, ndị ọrụ ha na-arụ ha ngara ha ngị. Ekwubie m okwu si na ihe niile anwa, let them be losing, let there be miracles. Ndị nọ na east, ndị nọ na west, ndị nọ na north, ndị nọ na south. Ekwubie m okwu na ọtụtụ ndị mmadụ ndị ọnọdụ ha dị njọ, ndị nọ n'ịkụ ọta na bido taa n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile,
na ọnọdụ ha ga-ebido dịba mma n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ya gazienụ ọfọ.